ya ihu na ebune ahụgwo ndị kpọ atụrụ ihe a bụ ebune nke izizi n'nkolobe nna m be ndị be na-eze ube inene nke a nke ebe nke ịbụa inene nke a ịbụ na nke a nwoke ọcha nọ n'ime ewu ihe a na-eme na-aga aga inene nke a bụ ndị okiri amụ na anyị kwadoro akwado egwu a na-atụ ha anyị ihe anyị bịalụ New Yam Festival okwu ihe a na-eme n'ahụ ohe ọnụ ma aba anyị na-aga ọjị ọhụrụ anyị na-eri n'obodo niile na-eri ji ọhụrụ kama ndị nke ha lụrụ ka eri ji ọhụrụ nke anyị bụ tata ilekwa anyị ebe a ị ga-afụ ebe a na ihe a bụ akpaka bụ ihe dị n'ite echukwuela akpaka anyị n'ọkụ ọ na-ahụ ọnụchi ọkụ anyị ahụchagwo ji n'ọkụ anyị ewere bie ya anyị jekwe ya anyị egwupụta n'ezi ụmụaka niile onye ọbụla ọdụkwa eribe ihe ma obere oge kịta na mmanya anyị apụta a na-ekwu na mmanya dị ngala ọnụ arụrụ na nkolobe chama na abịa ka ọ dị anyị dọbagodo 3 gallons of nkwụ ọcha 3 jars nkwụ ọcha ọ dọrọ n'ime ezi anyị mekorekwe ihe oriri anyị enwe ike igwupụtebezie ebi anyị ji ana ndị ọzọ eka anyị kwuru na ihe anyị kwuru n'ọnụ bụ anyị na-eme n'eka wee ma na-ebịa bụ dimkpa ewee ma ahụ na dimkpa dịbe nna m ekenekwe nnọọ Ogbuefi